Ugochi tubelu, oraifite, Amosu Eze-Ana Ugochi tubelu, manije mono, ordinana buzondo gabaniru. Eze-Ana Ugochi tubelu, oraifite, Amosu Eze-Ana gabaniru. Eze-Ana Ugochi tubelu, manije mono, ordinana buzondo gabaniru. Eze-Ana gadi, Ugochi tubelu gadi, Ugochi tubelu temple, oyadi. Makalezo kwa chacha, ndio keri gajo, fondambaki yo, ndio chenyako, fondambaki, foja sikalaka, ugori uibo, sianyi rapukani, na mkefeka mma, ulubaye bolobia, apuma kuko, wewe kwa chefa, ukuluka dapa. Ugochi tubelu kwenepe, etanisi na mambe, ordinana mawo, muchacha, ogobu na oneti, onana nkuzi, chukwa biama wakume, ordinana yade. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about witchcraft, which is a wizard akpọrọ ndị Amosu n'olu be anyị, and what you must do in order to avoid negative energy and all attacks. Part 1 agba nke mbụ. Mana bifo anyị gaba n'iru, maka ndị ọpụta abụ isi ha na-afụ m, abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị n'Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, rụkwazie ọlụ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na Ugochi tubelu restoration prayer ministry, ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, na ozi anyị ji wee bịa, gee ntị ma gee ntị nke ọma. You must learn something that will help you for good. Yes. Mana before I gaba n'iru, ọkwa dị mkpa. Nke mbugolo bụ na na-ekene our friends and well-wishers, na-ekene ndị children of the temple and friends of the temple and our fans and partners all over the world. Nke abụọ bụ ejikwa m ohere a wee na-ayọkwasị ndị mmadụ, na-ekene ndị mmadụ n'ihe anyị na-eme na-amasị, ọ kachasị n'etu unu si wee na-asọpọtụ my daughter
na contest for the crown on the ongoing Film House Africa Nagariru na Lagos. I'm very happy to announce to you that she is now in the final. I'm still soliciting for support. Vote for her. A vote for Queen Desire is a vote for me, Ogbuefi Eze-Ana Ugochi. Daalụnụ. Ka anyị gaba n'iru n'isiokwu anyị ji wee bịa. Nke ọzọ bụ ị na-enere ihe onyonyo anyị ma na wọchị anyị na our channel Eziokwu TV, ma na wọchị anyị na other social media handles. Ị na-enesi ya gwa ndị mmadụ maka ya. Nke ọzọzi bụ ọ bụrụ na na-echọlụ ka agbasa ozi na mmemme ọbụla ị na-eme ma ọ bụ azụmahịa, chatụkwazie n'anya na skrin gị, ị ga-afụ nọmba ị ga-akpọ ma ọ gwazi nke ị ga-esendịrị meseji na WhatsApp for more updates. Then ka anyị gaba n'iru n'isiokwu anyị ji bịa. Isiokwu nji wee bịa n'ụbọchị taata dị mkpa bụ ka mmụọ kwa nke ibe akwado ọkwa ọzọ dị mkpa. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị n'aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa bụ ọnwa Julaị na-aga n'iru, mana ọ bụrụ na ị chọrọ isonye na nke Ọgọst, ndị mmadụ ebe ukubego maka Ọgọst prayers. Ndị na-esonye bụ na aja onye ezi anyị ji bidie amanugo ka esi eme, mana maka gịwa bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ ịfọwọdụ ya 3 prayer request to our prayer line ya afia na screen. Ịfọwọdụ ya, then you make donation token to the account number iji wee kwado ihe aja na ihe saraka. Etu esi eme ihe bụ distance abụrụ ebari, ebe ọ bụla ị nọ under the sun, under the globe, you can participate. Ihe ị nwere ike ime bụ ise ndị ana ya prayer request, anyị ga-place before the altar, then na-aga ụfọdụ ekwubi okwu n'isi gị, na-achụ aja n'isi gị till ọnwa Ọgọst niile agwụ, ọnwa month ritual ka ọ bụ na ndị sonye na nke ọnwa Julaị anyị ga-achịkọta ya na ending of July, maka na ọzi 1 month ritual ka anyị merie. Then mana ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa Ọgọst, bido kịta bido bukube. Ihe ịmaghị na ike dị na aja a na-achụ n'igwe. Enwere lots of testimonies na-abịa site na aja anyị na-achụ, mana etu anyị temple anyị si eme, anyị anaghị eshow testimony maka na ọ dịrọ necessary. Etu anyị si kwado. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. So ọ bụrụ na ị chọrọ ka anyị sonye na ya bụ aja, ihe ị ga-eme bụ send elu meseji na WhatsApp 0813 82 43 871. I repeat, 0813 82 43 871. Ise nje message na nọmba akpọrọ kịta ya afịa na screen. Yes, anyị ga-enwe ike ibuku gị. Ka anyị gaba n'iru n'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Ihe anyị chọrọ ka anyị kwuo maka ya, maka ndị Amosu, witchcraft. Kedu ihe bụ witchcraft a? Witchcraft a na-ekwu okwu ya, the witches and wizard, ọrụ ha bụ pull down syndrome is their work. In other words, their activities pull negative energy, negative vibes. Ndị Amosu abụrụ taa ka o bidoro. A na-eji obi ata mmadụ Amosu. Ihe na-achọ ịkọwalụ gị bụ na as long as you are living in this world of gross matter, you are living in this world, physical world we are seeing, o nwere oge igbe enwe ndị maọbụ onye na-ata gị Amosu. Because gịnị bụ Amosu a? Amosu a bụ obi ọjọọ, envy, jealous, ekworo na anya ukwu mmadụ chelo imegide gị. So mgbe ọbụla mmadụ na-akpa nkata ka ọ gwada gị, onye a na-ata gị Amosu. Mgbe ọbụla mmadụ na-eji ije ọjọọ maọbụ na-ekwubi okwu ọjọọ n'isi gị, Amosu ka ọ na-ata gị.
and ị ga-etriti onye anwa as such. Ana m achọ ịkọwalụ gị na ọ bụrụ ta mgbe anwa mmadụ na-akpa nkata igbu gị amosu ka onye a na-ata gị, maka na bifo kpaba nkata igbu gị o chegori obi ọjọọ na-ekwo na anya ukwu iji megide gị. Mgbe ọ na-ekwupụtazie n'ọnụ bụ na ndị Igbo na-atụ ilu sị na okwu ekwuru ekwu bụ obi afara anya. Ihe ọbụla mmadụ chelụ ije gwọọ ọgwụ, ime nke a maọbụ ime nke ọzọ, ịkpa nkọta ọjọọ imegide gị, ọ bụrụ ofu ụbọchị ka o chere ya bụ echiche. Ndị Igbo na-atụ ilu si na echiche mmadụ checha wee gbuo mmadụ abụrụ ofu ụbọchị ka e chere ya bụ echiche. Ịghọtara ya? So okere ihe na-achịkọwa, mgbe ọbụla ndị mmadụ ị na-emere ndị mmadụ ihe, onye ahụ na-eche ihe ọjọọ ọ ga-eme gị, onye amosu ka onye ahụ. And ana m achọ ịgwa gị na ọ bụrụ taa ka amosu bido, mana o nwere ihe ị nwere ike ime ka ị wee nwee ike ward off the vibrations of ndị amosu. Mana ihe ọzọ nchọrọ ka m kọwalụ gị bụ na as long as ị nọ n'ụwa na ndị amosu ga-adịrịrị, maka na mmadụ niile amaala nke gị. We are in competitive world. Never you think I have not offended anybody, therefore I don't bloody care. There are some people who care. They are always thinking about evil and how to harm you. That is their prayer point. So what am I saying? What you must do is this. Bear it in mind that everybody will not like you. And try to avoid such people. And whatever that will make it possible for them to have contact, and use it as point of contact in order to harm you. There is some prophet of the old that was murdered because na ha na-ekwu obi ha ụfọdụ ndị mmadụ alaikọrọ ha. So ndị amosu abụ ndị ọbụla onye ọbụla na-eche ajọ echiche iji megide gị bụ onye amosu. So you must avoid such people. Don't keep friends with people that exhibit negative vibes. Avoid them like leprosy. Mana o nwere ihe ị nwere ike ime. Gbaa mbọ etu nwere ike ka ị ghara ide ebi ndụ nwere ike give room to attract those negative vibes. Gbaa mbọ ka ịfụ na inyere room to attract those negative vibes by avoiding negative vibration by all means. Make sure you are not soiling your hands. Never you be in a gang to hurt somebody intentionally. Yes. Never you plan evil against fellow human being. Makana, garbage in, garbage out. Nature is all about what you sow is what you reap. Go and read it. Galatians 6:7. Why I quote the Bible is for me to use what you know to explain something you don't know. That place says, and I quote, God can never be mocked. Whatever you sow is what you reap. So if you don't want to be reaping negative vibes from any angle, make sure you keep your thought pure. Keep your intention pure. Never you plan evil against anybody. You avoid it. Avoid anything that is negative vibrations. Never you think in your mind ka ewolu mmadụ ọgwụ ka ọ ga-abụ mmadụ gwoziere ọgwụ ka ọ gara ile.
maka na ọgwụ na-adọta ọgwụ. Ijekwa n'afọ any reason jee na be dibịa ọbụla si ya gwọọrụ gị ọgwụ ka ị gbuo Mr. A ma ọ Mr. P. Never. You know why? Ọ bụgoro na arị na mmadụ mejọrọ gị, then don't take revenge by your hands. Enwere ndị anjelu nke Chukwu ndị ọ bụ ọrụ ha wee pịawa ndị mmadụ azụ, including ndị Amosu. Yes, na temple anyị nwere entity of power, ọrụ ya bụ ịkọsarịa mmegide ọbụla mmadụ megidere gị ka o jiri aka ya jee lụọ ọgụ. Etu esi wee nwee 9 choirs of angels, achọrọ ka were marụ atụ. Enwere the cherubim, seraphim, the thrones, the angels, the archangels, etc. Etu a ka ọrụ ha si wee dị. Ka mmakwalụ atụ. Ndị ụka ọbịa gwara anyị na archangels are the warriors, ndị na-eji ọgụ, ndị na-apịawa azụ. Etu a ka ọ dị n'ọdịnala Igbo. Igwe na idea. Yes, enwere many deities in your villages. Mmụọ ọbụla ehibelu, ọtọ ọbụla ehibelu, maka na any deity ọbụla obodo hibelu bụ ha na ọcha dịka nsi ekwu nwere purpose eji wee hibia. Arụsị niile adịghị arụ ofu ọrụ. Enwere arụsị ndị ọbụ ọrụ ha wee bring justice, ndị ọbụ ọrụ ha ije ọgụ. Ịghọtara ya? Like ihe eji na nchawu gbaa arụsị na-achụ ndị Amosu, na-anụ ọgụ, na-apịawa ndị ajọ mmadụ azụ. Maka na entities of power ọbụla ndị mmadụ na-aba ha afa dị iche iche, ma ọ bụ afọ ọbụla afọ ọ chọrọ ịza na agbụrụ ndị ọbụla. Eneghị anya afọ ọzalụ n'ala Igbo ama abụ afa ọ ga-aza na ndị Yoruba. O nwere ike o ruo na nke ndị Yoruba, o nwere ike ọzawa afọ ọzọ, o nwere ike onye narị ndị India a na-akpọ ya anada afọ ọzọ, o nwere ike onye n'afa ndị oyibo akpọ ya archangels. So na mba na-asụ n'onu n'onu ma na-akwa ụkwara ọbụrụ ofu. Gịnị ka m na-achọ ịkọwa? Ndị Amosu bụ ndị na-eweta negative energy, mana o nwere ụdị ihe ị ga na-eme ka ị dị sure na ya life style abụrụ ọnya na attract ha. Agwara m gị avoid imegide mmadụ maka ibutere onwe gị ọrụ akwụ ma ụchụ. Anarakwa ama ngwụrọ na moto, ịnedakwana mmadụ anya. Avoid ya imekwa ihe ọbụla bụ ihe a na-asọ nsọ. Zelu nwunye mmadụ, zelu nwunye mmadụ. Ịbụrụ ọchụ nwaanyị, avoid ya nwunye mmadụ. Jụọ onye anwa ma ọ lụgo di, ya bụrụ kwesịrị isi ị ga-ajụ ya. Ọ bụrụ na ọ sizie asị kama gbasara ya, mana weda ma gị nwaanyị achụkwa, ị ga-ajụ. Ọ dị very important dịka nwoke. Ihe ọzọ m chọrọ ka m kọwara gị bụ na avoid ya avoid ya ihe ọbụla bụ ihe a na-asọ nsọ. Avoid ya sleep with your blood relative. Alụ ka ọ bụ n'ala Igbo, ezigbote alụgwọ nwa. You are not permitted to sleep, have carnal knowledge with your blood relatives. It's a taboo in African land with African culture. Must avoid it. Enwere any justification ị ga-eji wee nwee carnal knowledge with your blood relative. Nke bụ avoid ya ihe ọbụla bụ ife, avoid ya ihe ọbụla ga-ebute ụchụ n'ụzọ gị. Avoid ya ihe ọbụla ga-ebute ụchụ n'ụzọ gị. Avoid ya ihe ọbụla bụ alụ, ihe ọbụla asịrị na ihe abụ alụ. Itikwa n'aka n'ịkwafu ọbara, itikwa n'aka n'ịkwafu ọbara n'ụdị ọbụ n'ụdị. Itikwa n'aka n'ime abortion. Ọdịnala Igbo frown at it, maka na o nwego a human spirit. You praise act willingly
You presented an opportunity for a human being, a human spirit to reincarnate. And along the line, you destroy it. Then for that reason, single act, you have committed an abominable act. Avoid it. Nke bụ abụ ọ bụrụ na ọ nweghị mgbe ị mere ihe ndị a bụ alụ ma ndị mma echetara kịta ma ndị m echetara mana ị ma na ọ bụ alụ weda ma ọ pụtara n'afa gị ma ọ bụ na ọ pụtara n'afa gị kaba arụ ga-amee ya maka ọdịmma gị ya na maka udo obi edere gị. Ọ bụrụ na mmụọ ọchọ ịpịawaghị azụ o nwere ike mee agbara agba afọ ọma apụta ị maa na mmụọ ka chọrọ ịpịawaghị azụ ọfụma, mana ọ bụrụ na mmụọ mere ya amara reveal ya n'afa, then he made it needful. And nke kacha nke, avoid repetition. Ọ bụ alụ, o nwere ihe a na-akpọ supe. Ndị bi na boarding school, ndị mother na ndị daughter ekedekwa abụ ụnụ ghọtara ihe ndị. Yes. Nwaanyị na nwaanyị ibie inwe mmekọ alụ ka ọ bụ n'ala Igbo, maka na Chukwu okike okero Adam, okero Eve ma ọ bụ Evelyn. Ịghọtara ya? Mgbe Chukwu okike na-eke, according to that allegorical story in the Bible, o kele Adam and Eve, oke na nwunye, okero Eve and Evelyn. Ọ bụrụ ihe o kele. Ịghọtara ya? Mgbe ọ na-eke olu ụmụ nwoke ndị na-ejekwa nwoke ibe ụlọ ekedekwa ama ụlọ. Ana m achọ ịgwa gị na what we are doing is abominable act. Nobody will tell you, but I will tell you. Yes, echiri m nza na m agwa gị nke bụ eziokwu bụ nsa. Mgbe Chukwu okike na-eke ụwa, according to American story anwa gị nwa ma maka na ngwala gị na mma na-eji ihe ịma wee mara gị atụ ihe ịmaghị. God Almighty did not create Adam and Adamu. Ịghọtara ya? O kele Adam and Eve, oke na nwunye. Etu a ka Chukwu okike si wee kee ihe niile, oke na nwunye, oke na nwunye. Ịghọtara ya? So mgbe ọbụla ijelu na-ebi ụdị ndụ dị etu a, you are contradicting the nature process. You will save yourself if you align yourself with the natural process. You will never hurt yourself. Ọ dị ka onye furu nji, ịgba nji na-eji akwọ ihe na-enwe belt. Yes, eji akwọ garị. As I see that engine moving with the belt, if for any reason you decide to put your hand there in order to turn the engine not to be going front, you are putting your hand into danger. That engine might cut your hand. You will be hurt because you are trying to reverse the natural movement of how that engine works. So whenever you are living against natural laws, you are trying to distort the natural process of how things work. Therefore, you need to be hurt. So don't put yourself on your line against natural laws. So mmekọ nwoke na nwoke bụ alụ n'ala Igbo. Mmekọ nwaanyị na nwaanyị bụ alụ. Mmekọ nwanne bloodlines bụ alụ. Wepụ aka na ya maka na ọ ga-agbanyere ofim. Ihe ndị a bụ ihe ọ ga-abụ ị na-eme, ọ na-ebutere ndị Amosu, na-ebutere ọrụ akwụ, na-ebutere uke. Mgbe ahụ ị nwere ike na-asị na mmadụ na-agwọrọ gị ọgwụ ma ọ nwanne nna gị ya cousin na ha na-agwọrọ gị ọgwụ. Nwanne nwere ọgwụ a na-agwọrọ gị. Ọ kpara nkụ ahụhụ siri ngwere bịara ya ọlụ. He who fetch ant infected firewood
invite lizard to his house. So what am I saying? Ebe ọnwụ na ị nọ na-anụ olu a akpọchi n'obi gị maka na mgbe ọnwụ na ịtrata that negative vibes ichugo echu, you are exposing yourself for every attack. Okwu ọbụla mmadụ nọ n'ebe ọ nọ kwubie ga-eme gị affect ka mmadụ ga-atụ. Ị nwere ike ịbụrụ onye na-ejekwu nwunye mmadụ. I can tell you, ị nwere ike ịnwụ ka ọkụkọ. You know why? One day monkey go market, you know, go come back. You know this? Ị nwere ike ijegido one day jekwu onye nwoke nọ na-alụsị protect nwunye ya na-alụsị. Ije ebe ahụ ịnago maka na alụsị ahụ ga-emecha ihe niile. Ị ghọtara? Ịmụrụ na o nwere alụsị ị ga-aba na ya dịka nwoke. Gị nwere nwoke ama ejekwu nwunye mmadụ. Onye ọbụla jekwu nwunye gị enwego problem. Ị nwere idea? Yes. Gị nwe ọchụ nwaanyị ihe mgbu ga-adakwasa gị. Ka m gwa gị ihe mere, ka m were ihe mere na Baịbụl mara gị atụ. Ndị ma nkụzi mmadụ nna ala ihe ọmụmatụ. O nwere onye a na-akpọ King David. King David Chukwu okike fụrụ ya n'anya too much. King David wee na-achọ nwunye mmadụ. Ọ nọ n'ime ịba ya, that is ime ụlọ elu ya, wee fụ nwaanyị na-asa ahụ, wee jụwa ndị ọrụ ya kere nwaanyị bi ebe dị etu a. E wee gwa ya na nwaanyị a bụ nwunye onye agha ya. Ime ihe o mere maka na ọ hapụgo anụ ahụ ka ọ chịbịa. Ọ malụgo na ọ bụ tabu ije duru nwunye mmadụ. Ime ihe o mere o wee gwa ndị agha si were di nwaanyị a tinye n'ihu agha ka e gbuo ya n'anya mmadụ ka di ya nwụọ, ka ọ bụzie nwaanyị ajadu ka o wee duru nwunye. Ọkwa eziokwu? Ka ịma nke a ịma nke ọzọ. Ebe ọ na ọ bụrụ Chukwu ka a na-aghọrọ aghọ. N'anya mmadụ nwoke a nwụọna, mana anya mmụọ nwoke a ka dị ndụ maka na oge ọnwụ ya erubere. N'ọgụ akpara nkata ka ị gbuo ya ka ị wee doo ya balansị ya. Ụfọdụ sị na ha na-alaik nwunye mmadụ maka na ha agba ebe di ya nọ. Now mgbe David kpachara nkata nwunye nwoke gwụọ maka na ọ maga na nwoke ama adị ndụ na nwoke nwe onye agha o duru nwunye ya. Nwoke nwụọ o jee duru nwunye ya. Ọkwa mmadụ ka a na-aghọrị mana o nwere onye ghọrịrị mmụọ. Nwunye nwoke a ụdị na ya nụma nwunye nwoke a. Nwoke a nwaanyị a wee mụta onye a na-akpọ Amosu. Chukwu okike wee sị na wee na-enye punishment mgbe o diri onye amasị bịa agwụ ya na ọ ga-anwụ maka ihe o mere. O wee yọba, o wee sị ya na for punishment na nwa ya awa Amosu na ọ ga-edinekwa ndị nwunye ya, and eventually na Amosu ga-anwụ, and etu a ka o si mee. O mechara Amosu jechaa agha na-abata họsụ tụnye ya n'isi eko na-eruo isi Amosu nwụọ. Je gụọ na Old Testament na Bible. And wee sị ya maka ihe o mere na mma agha agba esi na bịa wee pụta. Ihe na-achọ ịkọwara gị bụ as somebody dị great as David, mana Chukwu okike tinyere n'ọnọdụ elepụsị mụnata maka ihe ya bụ aja agwa na ya bụ aja omume o mere. So kedu ihe na-achọ ịkọwa na ya? That aja agwa nwa David mere bring David down. I can tell you, itinye aka n'ụdị ihe na-etu a, o nwere ike bring gị down. O nwere ike crash ya empire. O nwere ike crash ya business. Ịchọwazi obi dị be nna gị si na obi dị be nna gị na-eme gị, ma ọ bụ n'ọnwa dị ya, ma ọ nna gị ochie, ma ọ nwa ndị nna gị na-eme gị, mana ọgụnwa ji aka agata agbara wụrụ gị n'ahụ. Olesi na agbara afa miri emi ka a ga-enwe ike ịchọpụta exactly ihe bụ ihe ahụ ị kọmitiri. Mana ana m achọ ịgwa gị, ọ bụrụ na itinye aka n'ụdị ihe na-etu a, wepụ aka egbe n'ofe maka na o yiri aka mmadụ. Ụdị ihe na-etu a na-edura nwoke. Achọrọ m ka mmawaziere gị atụ ọtụtụ ndị mmadụ ụdị ihe na-etu a duna, mana asị ka m nwere nke ma wee maalụ gị atụ. Kedu ihe ọzọ m na-achọ ịkọwalụ gị bụ wepụ aka n'ihe ọbụla bụ alụ, maka na ihe ọbụla bụ alụ will destroy you. Ihe ọbụla bụ alụ will destroy you. And ihe ọbụla bụ alụ ahụ imelụ ga-give room for negative vibrations, maka na anya mmụọ ịdịgo contaminated, ịdịrọzi asọ. So any evil wish ọbụla mmadụ wishiri gị, ọ bụgoro na mmadụ ji eweta ọdịnarị ngwere wee were ngwere ma a ga-afa ịnwa Timoti. Yes, nwa Timoti na-ede m anya atụ ka m na-ama ahụ. Weta ngwere kpọọ ya si ngwere, maka ndị dibịa na-agwọ ọgwụ o jide ngwere a, ma ọ bụ ndị ajọ mmadụ ma ọ bụ ndị Amosu. Onye Amosu nkịtị ya emewu ya. Yes, o jide ngwere were ngwere a baa ya gị Timoti n'ọgụ a ka o ji n'aka ihe a.
o bido kechiwe aka n'ụkwụ gbajiwe aka n'ụkwụ si na bido taa na ya akpọrọ ihe niile gbasara gị isi na taa na aka gị agha akụtawụzi ihe ọma na okwu ọjọọ niile akwụchi okwu niile anwa o were ya kpọdo ya isi na kwudo ya n'elu osi nwanne ihe o sendere ihe ahụ ihe a na-akpọ negative vibrations mana n'uto na spiritually ya weak data okwu ahụ pronouncement ahụ o mere ga-eme gị affect maka na ịdịrị ọcha. So how to avoid those negative vibrations and negative wish of ndị amosu bụ by keeping your hands clean. Maka na asị na efi na-enwere ọdụ na chi na-achụrụ ejiji ọkwa eziokwu. So ọ bụrụ na your hands are clean, the supernatural forces will fight your battle. Mana onwe ebe isiri mperi na ajọ ihe na ataratamọ ajọ ihe. Egwu m ụbọchị nna ama atụ wee sị gị ịchọọ ka ihu ya adị obere fujidom bido na-adọba ahịhịa n'ihu ya adị gị. I can tell you with time ndị mmadụ ga-ejere gị aka maka na ahịhịa na-atara ata ahịhịa ebe a ga-abụ fujidom for everybody. Mana ọ bụrụ na ire ebe gị clean mmadụ nwere ike nnecha anya ka ọ ya esi wee tọwa ahịhịa n'ihu ya adị gị ọsị mkpada ebe a dị tụ clean ọ gabiga ebe ọ ya afụ ahịa wee tụpụ ya. Ịghọtara ya? So ka ihe ndị ekwu maka ndị amosu ihe a bụ ndị amosu na ihe ị ga-eme ka iwe avoid ha. Ten nke ọzọ ọ bụrụ na mmadụ na-ataghị amosu ihe ọ ga-eme bụ na ọ ga-eche ma ndị nwere weak vibrations. Elọta m oge mbido ofu ya dị ma ya akpa afa na awada na Ugo Blessed o wee ebe a na-akpọ Ugo Blessed na awada maka ndị ma awada close to Army Gate. Oge m na-akwata na ya adị a agwara m sị m na ya adị a m kwatara na m mere mistake ịkwata ya na o nwere onye nọ na ya adị a na-progress. Nke bụ eziokwu mgbe m kwetara ya adị a so landlord na-agba moto ndị ọzọ bụ ndị na-agba machine na ndị ji ụkwụ. Ihe a na-agwa gị bụ double 3-story building to show you na family si bi eburu ibu. Mana nwanna ama m ihe niile nrụ wee rụọ ọrụ mmụọ dị na ya mewe ihe dị na ya mana anọ na ya adị a mụnwa nwe onye izi gbara moto na ya adị awa odo emesizie mgbe m gbaziri moto firuzie na the place enye ozi m ebifitrozi m wee nwee ike njeje chọọ anọda flat again ebe m bi. Mana ana m achọ ịgwa gị na mụnwa na onwe mma ihe m mere wee break the yoke ọ dị emetụ mụnwa mana o nwere ike na-emetụ ndị ọzọ. Ihe m na-achọ ịkụwara gị bụ na gị nwa bụ onye na-azụ ahịa gị nwa bụ onye na-eme biznes ịgbara nkịtị isi na onwere onye tabiri omechie maka na Jizọs ndị ụka ọbịa onwere onye ọ tabiri omechie based on that stories anyị fụrụ na Bible. Mana ndị mmadụ sị kpọgbuo ya ọkwa ndị anwasọ wee rie achịcha na fish. Ịghọtara ya? Ọgwa ndị anwasọ wee sị crucify him. Ọgwa ha sị hapụrụ ha Barabas onye ekperima ka ọ na free. Ana m achọ ịkọwara unu onye imere ọgọ ga-abụ ka atakwaghị amosu ka nna agwa gị. Esikwara na anyị na-emerụ ndị mmadụ ọgọ maka ihe na onwere onye tabiri omejie nwanne o nwere ndị ala ịkọrọ ndị ịdị ka nna agwa gị. Ihe akwụ ka nwoke si akwụ. Ihe akwụ ka nwoke si akwụ. You must have an altar that speaks for you. Ị ga-enwerịrị mmụọ ịkụrụ mbamba mmụọ na-akwụdoro gị maka na ọnọdụ ugo adịrị ebe mma. Ịghọtara ya? Esikwara na onwere onye tabiri onwe omejie ihe gbakwụba aka gị ọtọ kwuru ka mmụọ banye na mmụọ ka mmụọ kwudoro gị ya nwee mmụọ ịkụrụ mbamba. Etu a ka ọ dị gị nwa bụ pastọ ma ị nwere ministrị ama m ọtụtụ ndị bidogoro ministrị ha crash maka na ha gbọrọ na competition dị n'ebe niile. Ọ bụrụ na otu ndị dibịa ka a na-ama, ọ bụrụ sọ na otu ndị dibịa ka a na-ama aka a na-amakwu aka na ministrị. Ị nwere idea gị nwa na-achọ ime ka ibido ministrị ana m achọ ịgwa gị na ị kwesịrị ịma ihe a na-eme. Ị kwesịrị inwe an altar that speaks for you. If not, that ya ministry anwa gị na ya nọ na the same street, that onye anwa gị ị na-ejebu ministry ya wee bido nke gị o nwere ike ịgba ụwọ. O nwego ndị traịrị anụ bido ya emesịa nke a crash ya. Ihe na-achọ ịgwa ụgha agbara nkịtị adara agba aka wee na-ejide ihe na-ata alụ. Ihe na-ata alụ, something that bites. You cannot go and catch snake with bare hands. You might enjoy yourself. Ma ọ bụrụ na ị mara ka isi kwado. So ihe na-achọ ịkọwara gị bụ na ihe ị ga-eme bụ na ị ga-akaba ahụ
fụ na-ekwu ka nwoke si akwụ. Enwere arụsị na-achụ ndị amoosu, ekụọ ya mbamba gị na mmụọ akwụrụ ka mmụọ kwudoro gị, ka mmadụ ghara ịghasa oke bụ oke gị, mana iwekwara nke mmadụ. Ọ bụrụ na ị mee ihe ndị a m na-akọwalụ gị, ị ga-akwụ n'ụkwụ gị na-abụ mmadụ ọbụla ama ewu oke gị, maka na ihe a na-eme ehika. Esikwana na onwere onye imejọrọ, esikwana na mmadụ ịkwụrụ n'ụkwụ gị na-abụ. Ihe nji wee sị ndị mmadụ ha etinye n'aka na ihe abụrụ ihe dị mma bụ maka udo obi, ka a ghara inwe ihe a ga-eji wee kewa gị azụ. Ihe ị ga-eme bụ nwee altar na speaks for you. Ihe m na-ekwu altar bụ altar ọdịnala. Ihe altar ọdịnala ji makarịsị ya bụ na nkụ dị na mba na-eghere mba nri. Ihe altar ọdịnala ji makarịsị ya bụ na nọọ na anaba isi mmụọ, na dibịa na-agwa otele na ike ya dụrọ n'elu. Onye anwa na-ejere gị ajọ ije na-asa ụkwụ n'ala. Onye anwa na-achọ ka ọ gwọọ ajọ ọgwụ, ubi ajọ okwu n'isi gị, na-asa ụkwụ n'ala. And again, the gods of the land, the gnomes, they will fight your battle because again, I had at peace. And one of you came among mother, on the money I had in ma, for a mother named me a catcher, rock area. Only may go to case. You know, Macaran, my own Mosia, only one I see, go by in all carry, and my son more. Mejerozi ha mebe onye anwa na ha karịrị ya. Ịghọtara ya? So ọ ga-enwerịrị mmụọ ịkụrụ mbamba na-anụrụ gị ọgụ na ihe a na-agbara ụzọ eteka. Esekwana ka ị nọrọ nnọọ ọjọọ ọsọ gba onwe gị nkịtị na-asị na onwe onye tabiri omejie. Ogbugo ihe anyị kwuru kịta egbugo ndị ka gị ogologo, gbuo ndị ka gị mkpụmkpụ. I don't care attitude. Ihe ị na-eme bụ ị kwesịrị ka ama gị ikpe. Jee gụọ akwụkwọ Hosea 4:6 ọ sị, my people are suffering because of lack of vision and knowledge. So ọ bụrụ na ị nwere ọrụ na-eji a na-akọwalụ gị kịta, you are lacking knowledge, you are lacking vision, therefore you will be vulnerable. Agba ka kparakwukwu. Ị nwere idea, ị mara na ndị ukwu obi nọ. Kedu ihe kpatara ihe eji wee ghara ịkwụ ka nwoke si akwụ? Emechara nke ọrụ na akụkọ mgbe mmadụ na-anyara m isi wee sị na ya eme na ya maka onye ya bụ na ya wee eze ndị amoosu. Ka ọrụ na akụkọ ihe mere mgbe m na Abuja. Ihe kpatara nji wee bịa bido ọrụ a ekwebụrụ nna m eje maka na amụnyere m n'ụka. Na-achịkọwara gị ha bụ na dipụ m gagoro n'ụka. Oge m nọ n'ụka agụrụ m Vatican 1, agụrụ m Vatican 2, agụrụ m Canon Law, agụrụ m the Catechism of the Church. The councils, all the councils of the church, the book, all the councils. Here the way convoke all the councils, and here the way rule council, or the council of Ephesus, 393 AD. Ever way declare now Mary is the Theotokos, the mother of God. As long as you equal no karum. Now if you go against this belief, that Mary wouldn't get you, let the person be anathema. But I have say to the offer. You just go out on the councils, all the councils of the church. Reason why those councils was convoked, and the ruling of those councils. And also all the dogmas of the church. But so when they preach, they defend the church. Then one day my mother was Reverend Father. My mother told me about Reverend Father. So he na check wala game na grow ma akwụkwọ na watch off ma. Mana ihe na check wala game na ị ga-amarịrị how things work. Ị ga-amarịrị those things. Maka na ọ dị nnukwu mkpa. Now, ọ bụrụ na ị mara etu ihe niile how things work in creation, ị mara ka ị ga-esi wee nwee ike defend onwe gị. Ịgbakwa na nkịtị dịka m si ekwu ya is like warning. Ịgba na nkịtị na-asị na onwere onye tabiri omeji ya. Emechara m wee were Jizọs ndị ụka ọbịa ma alụghị atụ sị gị ọkwa ọ na-agagharị na-enyere ụmụnne ya aka, mana ọfụ ndị anwa sịkwara crucify him. Ịgba na nkịtị ndị Igbo na-atụ ilu sị na ọ gbara nkịtị kwere ekwe. Ị ya akwụ ori ka nwoke si akwụ. Chọọ mmụọ ị ga na-egburu anụ maka na ihe ị mara ọka ngwa gị
ndị niile efuru na-eme witchcrafting na-ese the negative vibes, o nwere mmụọ ha ji project ya, o nwere mmụọ ha ji project ya into astral, and mmụọ ahụ ha ji project ya ha na-achụpụrụ mmụọ ahụ ha ji project ya ha na-achụpụrụ ya aja. A nwere ezigbo mmụọ nwa ajọ mmụọ, so ha zipụ ajọ mmụọ ahụ ha achụpụrụ ya aja, kwee nkwa ihe ha ga-emeri ya. Gị gwado onwe gị kwesịrị inwe ezi mmụọ nke ị na-achụpụrụ aja, nke ya asịkwana na ọ bụ ebe n'ịbụ onye nke ha. Ị ghọtara ya? Ọ ga-enwerịrị mmụọ ị na-achụrụ aja. O nwere ihe wu free in life. Ịgbachiri aka na-asị na o nwere onye imejọ, ị ga na-achụ aja. You know why? Nature taught us that nothing is free. Man, this life you are living now is not free. Do you know? Come on over. This life, this need is not free. You must give back to nature in order for you to receive. That is natural law. So don't be stingy. Iburu mmụọ dị be nna gị anụ, ị na-adị stingy onye aka gọm. Mana ị ga-akpọrọ nwaanyị na hotel rie gas na-eri na. Ị ga-ejere ụlọ ụka rie go moto bi pastọ. Mana ịchụkwazi mmụọ dị be nna gị, ịdị aka gọm. Onye ka aghọrọ, ebe ọnụ onye aghọrọ ka agbala. Ka nkọwalụ gị nature mere that ya ka nature ji say givers never lack. Once you are giving, you will never lack. Ka mmalụ atụ. Ị mana na ụwa anyị nọ na kịta, ị ga-ekuru oxygen, kupute carbon dioxide. So Chukwu okike kere anyị nwe mmadụ na as we are receiving, we are giving out. Then when you breathe in oxygen, you give out carbon dioxide. Then the trees na-ekuru carbon dioxide, na-ekupụta oxygen. If na aka ji aka ka aka ji eto ogologo, ọkwa igwere idea. Anyị bụ simple thing wee gbara gị atụ. Simple thing na anyị ji gbara gị atụ bụ even na ndụ anyị dị, for you to be alive, ị ga na-give out to other creatures like trees. They need that ya ugbo anyị kupụta. Then ha nwa na onwe ha ya ekuru nke gị, nyechigha gị oxygen, ị na-ekuru ya. Ị ghọtara? So Chukwu okike bildiri mmadụ based on onye enyere nyanye, onye enyere nyanye, onye enyere nyanye. Mana gị nwa na onwe gị, ị dị too stingy. Even ọchị 100 naira. When was the last time they appreciated your ancestors? Aja na be nna gị wapụ ọchị. Ịma ọ na-anaba isi mmụọ ka na be nna gị wee kwudo, maka na onye a ga-ekwubi okwu n'afa gị imegide gị na-azụ okwu na ọkwa eziokwu. Then why can't you build ihe anyị kpọrọ personal relation with Aja-Ana? Ka Aja-Ana nụgbara gị ọgụ. Okay, ị nwere ike ime nwunye ị n'obodo oyibo, ewe high profile person, ịnọ na township. Ihe ị kwesịrị ime bụ ọ ga-enwerịrị altar. Dịka ụdị altar anyị nwere na temple, Ugochi na temple, ọ ga-enwerịrị an altar ị na-abịa achụ aja. Ọ ga-enwerịrị altar na-ekwubiri gị okwu. Ọ ga-enwerịrị altar were ya kesi. Ọ ga-enwerịrị mmụọ gị na hapụ. Maka na ejiro nwa dibịa eme mgbọrọgwụ, gị mara, ejiro nwa mmụọ eme mgbọrọgwụ. Ọ ga-enwerịrị altar, ọ ga-enwerịrị mmụọ kwụ gị n'azụ, mmụọ ị na-echukwa. Maka na onye kene sọni ekene ya. Mana mgbe ị gbakụdoro azụ, asị n'ụka ka ị na-aka, onye gwara gị na onye na-aka ụka ama echukwa mmụọ ya na-eso? Onye gwara na gị nwa nwere ministrị ama echukwa mmụọ gị na-eso? Ka e wee kwụrụ n'ụkwụ gị na-abụ ka a ghara ịgba ụka kpara kwukwu. Ọ bụrụ na ịbụ onye ndị Amosu na-enye nsogbu, ị na-agagharị na-ebe akwa na-akụ ụta, create time to visit the temple ka anyị nyere gị aka. Agwara m gị akụkọ mere m nwa nọọ nwoke onye ofe mmanụ mara m aka. O nwere ihe m mere nwoke a nọọ na gịnị na mụ na my ex-wife nwere problem. O wee decide ya ka ọ baak ya otinye nwa, maka na ha na-abụ na-alụkọ na-asụkọ Yoruba. Onye Igbo ka ọ bụ, mana ọ na-asụ Yoruba. Mana mgbe anwa ọ na-awụ fụkwa dị ma na m enyebu ya ego. O nwere ma kpọ ya ụka white, mana mgbe ụfọdụ efe oyiri red, mgbe ụfọdụ oyiri kọlọ dị iche iche, maka na ewere asị onye ọrụ. Then na-alụgasị ụmụ ọrụ a, o nwere high profile people na-abịagasị, ọ na-alụgasị n'ọrụ mgbe ọ na-agwọrọ ha ọgwụ. So mana na awa eri ha na-ezi ya eze, a na-eze nwoke a ka a na-eze ihe ọzọ kịdịkpa. So mana ihe wutezi m bụ na anyị bịa nwee problem ọsaidị ya na my ex na ịzọ property gbụnwa.
wee wee sị ya kedu ihe kpatara o ji wee take this side. O wee sị m onye si m kwuo maka onye ya bụ kpafịa mma kpafịa maka kpafịa ndị bi our area side Abuja ama onye ndị o wee sị m maka onye ya bụ o wee sị m na ya nye m 7 days maka na o kwuru ihe a wee sị ya na ọgụ niile m mere gị ego niile m dachiri gị adachigo gị thousands of naira asị onye na-ewe asị na ọ bụ somebody one of the community leader. Yes, now ihe jikwu m ụgwọ bụ ka i bitere ka my ex go all my properties ka gị na-ewe ke so wee sị ya na Abuja wee judge you ya ihe m gwara ya mgbe anyị jere court o wee gbara ya sị m maka onye ya bụ wee kpaa afọ ya sị m na ya enye m 7 days si anyị nye m 7 days ya mana mgbe ọ na-enye m 7 days ọ mụọ na m abago na mmụọ. Yes, ya na abago m mmụọ 7 days mana mgbe anyị kwụrụ m eji alụ ọrụ asị m jee lụọ kwụrụ m ebido ọrụ mgbe ọ gwachara 7 days ahụ ihe mmere onwe mgbe ya nkịtị baa moto nataba east mgbe m na-abanye east abụrụzi m na one of the landlord maka na a na-ebuku God is good nọ online amụrọdụ m na one of the landlord bukukwara online nke bụ na ọmụ na ya nọkọ n'oche o wee na-asị m na ya nụrụ ihe mụ na nwoke a na-eje ọkwa mba na na-ezi eze na onwe m ọkwa landlord ọbụla mara ya aka na-adị ndụ si ya na mgba mana baa ya agba na-efi ọsọ maka ihi na aka m dị ọcha wee natawa anọzi m n'ebe a bido ọrụ m oluro 3 months ji bido ọrụ fon nwere nke ya ewee kpọọ m na celebration dị na ahụ ogbe na-ajụ gịnị na-eme ewee sita ya nwoke na nwoke anabago Chukwu ihe na-achịkọwara ihe abụọ mana onye a na-eze onwere na onye na-ama aka onye na-achịkọwara gbara aka m dị ọcha emejọrọ m ya ezi na ya mana onwe na-emejọ m n'anya m isi dị ya so onye na-achịkọwara gị wụ amụrụ m ihe na past amụrụ m na onwe na-anarụ gị oke gị na-ajarị gị isi na ya eme nka ma ọ na ya eme nka ma ọ bụ onye na-achọ akara aka gị mana aka gị ga-adị ọcha. Ana m achọ ịgwa na mmụọ ya gbara ọgụ ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a nkụzi taa ma ọ bụ na ị chọrọ ka a gbara gị afa miri emi send alụ m meseji na WhatsApp 08138243871. I repeat 08138243871 ma ọ bụ na ya na screen gị na na screen gị ga-afụ nọmba ya. Yes, that number. Send message for a call ma ọ bụ send the WhatsApp message. Send it to that number. Aga m enyere gị aka n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa. Ekwuo m okwu ngozi n'isi difference of the temple and children of the temple all over the world. Ebe ọ mụ na ị nọ wee na-anụ olu anyị ị na-anụ olu anyị na chanel anyị bụ Eziokwu TV ị na-esonyere anyị from our social media handles. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile asị nke ihe ọma meela ụnụ asị m na ụnụ ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ asị m na onye na-achụ ụnụ ga-ada onye ụnụ na-achụkwazi ga-ada n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa. Agazie ndị mụ na ha na-eso na YouTube and Facebook ụnụ agbadogo nọmba ị ga-eji nweta m direct Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Yes, nọmba nke mbụ mkpọrọ nọmba ị ga-eji nweta anyị maka our viewers on channel from Eziokwu TV. Echi nweta m direct chat ya m na WhatsApp 08057837672. I repeat 08057837672 ka ọ dịkwanụ n'oge awa nke eziokwu echi niile ya gazie m.